Fasten your seatbelt. Stop using your phone while driving. Lady obodo na amaghị Chukwu, obodo na eme fasten na eme adoration. Ife agada bụ cyber truck. Cyber truck robots ka eji a control for cyber truck nke ndị police using robots where control traffic. Ịgba speed ọgba break dị n'ụzọ sị na ị na-agba speed. Ọ bụrụ iji seat belt, ọ sị na iji seat belt. Obodo na eme adoration. Two things na condemn obodo ala n'iyi. Number one, bad leaders. Iwe bụ bad leaders obodo ya dị mma. Number two, oke okpukpere. Show me the countries of the world na-ekpe sọsọ ekpere sọsọ. Ebidoro otu ekpegide ekpere Monday, anyị dị Monday Bible study, Tuesday Bible hour, Wednesday ekpere Wednesday, Thursday nke ndị choir na usher, Friday revival hour, Saturday ificha church, Sunday worship. Nna ka time ejizi agba mbọ onye ọbụla nnọọ atụkọrọta nnọọ isi n'ofu one prayer ministry n'ofu one person office ka time eji agba mbọ. Still ekpebere ndị na-akpebere mgbe ikpe ha na mgbe mata azụ na ka ekpebere maka Nigeria nọ nsogbu na Nigeria na-ekpere ekpere for years. When I was small, more than 30 years, aka na ekpebere obodo nọ na nsogbu, Nigeria nọ na nsogbu. Say now ekpere ahụ ekpebere Nigeria. Check the countries of the whole world. They are doing well. They are performing wonderfully well. I work with fake prophet. Okay, local adoration. Now bad leaders. Just watch that video. If you like that, if you report Khalifa, if you report Khalifa, here obodo na heme adoration. Obodo na heme adoration. Obodo na heme fasting. Nothing concern them. Obodo na heme okay. Or what I had the guy about that microphone they join nana. And a adoration. Then yeah, watch Khalifa obodo amaghị Chukwu. From year every year by year, Hachora have the world best. Every year by year, Hachora have world best. Every year by year, Hachora have world best. Every year by year. If you know open Hachora to the window na chair of the tallest building in the whole world. He build another foundation because Hachora can do also top war. Arab country ka kọrọ ọnụ. Ọ bụrụ na Arab adịghị ekpe ekpere ha na-emeka fasting n'onwe ha nke mana fasting ha na-abụ once in a while nwere dịka adoration. Only Friday ekpe ekpere onye bụla alasa ije n'ogo na Dubai apụta every Monday na-eti ala akụmakụ ma Tuesday onye eji gbambo ma Wednesday you must report to the office. From Monday to Monday you must report to the office. That day bụ their Sunday bụ Friday ka eji eme their worship mana nke Bible Monday Bible study, Tuesday evangelical mission, Wednesday Wednesday, Thursday in the white choir na meeting, then Friday revival hour, Sunday worship service. Ke time and abịa ga-asị na ị ga-abịa ịbịa nke otu ịbịa nke ehihie ịbịa nke abalị na nke mgbede abalị na ọfịs ofu onye marazie na ife Nigeria na-ekpe oke okpere mana anyị dị poor. Nigeria nwe the highest men of God in the whole world, the richest men of God in the whole wide world, but I the poorest. Very soon na very soon na Somalia ya kanya Somalia ha ga kanya very soon. Somalia very soon ha ga-eji wheelbarrow nya ịchọrọ igo bottle water were wheelbarrow wee kwara ego wee jego bottle water. Very soon ego anyị tiri gwogwo anyị ekpere na ha ekpere buo amụmanị na ha eburu na Tinubu ya ejikwa wee pụọ n'ọchịchị na nke a ga-ebucha amụmanị ga everything foul oru oge election ara apịa gazing na obodo na-amaghị Chukwu ọ bụ na mkparịta volume the video efu na Arab ka ha na-asụ nothing concern English country tụtụrụ anyị gbuo anyị line n'iyi. Ịbịa na comment section ide edemede na English make mistake I say they be illiterate because they see and they value everybody sụrụ English as a literate, as onye gụrụ akwụkwọ. So ị mara ha na-ede na-agụ ị mara ibe illiterate, right? Chefuzie na mgbe anyị dị na ụmụazị ha na-eji razor blade bewa ngwere afọ werekwa ogwu gachiekwa eme ya surgery kwuchie na nkata after 3 days ọ bụ na ọ nwụrụ hapụ ya mana ọ dị successful. Ihe na-abụ thinking faculty brain ka anyị ji eme ife mgbe gboo brain ka anyị ji eme ife na today English batara ozugbo onye sụọ English na amaghị asụ na illiterate. Watch the video again na watch ọ bụrụ mmadụ tebụl ị ga-afụ na Arab ka ndị ara asụ onye gbasara ha na English ịsụọra ha English adịghị na-asị ọchị ịkparị gị na-achọghị inye gị ọrụ ma reply even if ọ na-anụgoro English ma reply gị
obodo amaghị Chukwu, obodo naghị eme fasting, obodo naghị eme oke ekpere, obodo naghị eme adoration. You can never with the Catholic Church in Dubai, when Anglican Church in Dubai, when Pentecostal. Man, they don't point them well. He hosts adoration. Not possible. Their country is not meant for adoration. No! I didn't mean. Nothing like adoration. He hosts adoration. I make a church. Because God bless Dubai. God bless God bless Dubai. Dubai remain blessed. And we're different between God will bless you. You are assuming, in a hope, God will. You are hoping, praying, you are asking, intercessing or intercessory. God will bless you. That Chukukaya bless. Dubai will remain blessed. Then God bless it, blessed. That is the functions and the qualities of a good leader. We need good leader in our country and stop work up better. Everybody want to be prosper. No. Nothing consign them. Consign okay, but they are doing well. Every year, Eba Elon Musk na-egbu Elon Musk na-egbu Elon Musk bụrụ technologies bụ ndị Dubai bụrụ hijack ya gore n'elu. Bụrụ technologies bụ piam ha na-agba moto 1 year akwụsị egbe ozugbo. Even currently na moto eji eme ọkanga ha ji aza ọzọ biri n'ego na-achị nya maka ha ji agbata ezi. That is a cyber truck. Obodo chịkọrọ ọrụ amụ ụmụ ọfụ adịghị na-akwụ salary. That is why ha ji block Nigeria from coming. Mezi visa ha dị high. Ha chọsọ onye ọbụla bata because obodo ha dị mma. Hụ na abịa mebisiri obodo. In a baby, I top can you remember Dubai? Hey, where I Zuaka with 2x2. I'm about Obi. Now watch a video. Jpac, this boy is a foolish guy. Once somebody begin to make sense or begin to realize himself, thank God I just bring out this video from my profile. I checked out video. I'm not post a video before I went and download this video. If you know, but Dubai as our last 3-4 years, get us in Dubai, Dubai and opposite air. Che, choose to see a blast on there. Choose to see your man, so you're a develop. Go to your country and repair your country. Keep your country called them not even call PPPPPP. Over the check or any do you know? Because now as at last 1970 Dubai UAE na yo Nigeria ego ka ha gbaziri ego ka we develop their country. Nigeria aju kita what is happening. Nigeria na gbajezi ebe they just around skyscraper na ego apartment they know but don't have money to